Igbo Bibo ekele m unu. Igbo ruo ụlọ edozi ala Igbo. Igbo ruo ụlọ edozi ala Igbo. Igbo ruo ụlọ edozi ala Igbo. Ndị be anyị, o doro m anya na o bidokwala ahụ. Mere m ihe onyonyo wee rịọ arịrịọ ka ndị Igbo ọbụla nọ n'ebe ọbụla ha dị, karịsịa na Lagos, ha malite fọm nwa vigilante group kpọọ ya Watch Night. Ha emene ka dịka gasa na fọm ESN maọbụ gịnị. Eche m na enwere gere ntị ihe m ji wee kpọọ oku ahụ ebidokwala na-eme, ana ọ ga na-eme na-aga. Ka ihe m na-ekwu okwu ya, ụnụ na abalị ole gara aga sị na ahịa Balogu gbara ọkụ. Anụ na-ekwu ya n'ụtụtụ a bọtara Thursday 30th of May, ahịa Ikeja gasọ ya gịnịkwa. Ụnụ ga-lee the video. Ọgbaala ọkụ ọkwa ahịa ndị Igbo, property ndị Igbo. Biko nụ, ahịa fọm ka organization anyị kpọrọ Igbo ruo ụlọ edozi ala Igbo. Obodo ụlọ is a pressure group na-enye aka ka anyị na-achọrọ ụta ga-esi bido develop ala Igbo. Ụmụ ahịa ndị a niile unu dewere na mba ebulatawa ha ụlọ, n'ihi na ahịa anaghị ndị a na-agba ọkụ, ọ bụ ndị iro na-agba ya ọkụ. Ihe a bụ otu n'ihe ha kwuru ha ga-eme anyị. Kwechi m gwara unu na one of my brokers na enwere m some tip of information na-abịanụ, but achọrọ m ịbịa kwuo na information say ha biko ha build the way ha protect ahịa ha. Ọ bụrụkwa na unu ebido kwe fọm nwa vigilante group ga na-eprotect ahịa unu, na-eprotect kwa ndị gburu niile mgbe ọbụla agha bidoro, otu aka ha ga na-esikwa agba ahịa ọkụ. Ndị a dị out idil with ndị Igbo karịsịa na Lagos. And ọchịchị ya onye asị ya winere ọchịchị na-abịa ugbu a, ọ ga-eme mkpamkpa. The man kpọrọ ndị Igbo asị, o kpọrọ ndị Igbo akpọgbuo na ọbara ya niile kpọrọ ndị Igbo asị, na ọ ga-eme ha arụ. Hụ na onye Igbo na-eshi eke ya na ọ ga-achọ ọchịchị. Ndị Igbo ka anyị kpachapụ n'anya, butewa akụ anyị ụlọ, ka anyị plan nwa na ụta shi develop ụlọ kpụrụ ibu anyị lọtawa. Ama m na ụgbọ ụlọ nwere nsogbu nke ya, I know, mana ebe kwelu mala ụlọ katakwa better than ịnọ n'ama a na-egbu gị n'ama. Ya ihe m ji na-arịọ arịrịọ abụ ha nwelere ike ha mgbe Obi na-eme campaign na mgbe a na-eme PVC. Some places ndị PVC gara ime PVC akụrụ ha ihe, ụfọdụ merụrụ ha ahụ. Mgbe a na-eme campaign akụrụ ụfọdụ ihe, gbuo ndị ụfọdụ ihe ilu. Emecha the campaign abanyezie mgbe a na-eme presidential election, ha mechikwara ndị Igbo ike. Emecha nke ahụ yorikwa oge na-amechaziri ime governorship ma ka abịara mee the wars ha mere Oluoma ha Femi Fanikayode ha na-apụta n'Igbo na-ekwu, ha na-ekwu na-enye ọda ha na-eme ndị Igbo na-akụ ndị Igbo gwogwo. Asị m na ụfọdụ na anyị ga-emegwara ha. My dear brother, ị nọ n'ala onye ọzọ, agha esubeghị, ị ga-eme ihe ị ga-eme onwe you know you have alternative. O nwere ego ga-eru, anyị jide bizucha place ebe anyị, ha weta ọgụ enye ha ọgụ, anyị agbarata ụlọ cherezie ha. So ana m arịọ ka onye Igbo ọbụla ka anyị kwadowe na ka anyị hapụ n'obodo a. Enwekwara ozi ọzọ m nụrụ n'ọnụ JPAC okwu anyị ọnụ. Ama achọkwa ka m tinye n'ihe onyonyo a, onye ọbụla gee ntị. Ndị Igbo ka lọtawa n'ụlọ. Igbo ruo ụlọ edozie ala Igbo. Ụkpala okpoko gboro ọkwa ntị chiri ya. Anaghị agwakwa na ochi ntị na-agha esule. Asị onye iberibe amakwana mgbe ekere nkwa ọkwa. Onye na-amaghị ebe mmiri nọ wee manya, a ga-amakwa ebe ọ nọ wee kwụsị. Igbo ruo ụlọ edozie n'ala Igbo. Ndewo. If message a question. Now, April, May, bo time schedule census. And that census are where you February because back at Ndembo Why Nijanya, back at United Nations Nanya, back African Union Nanya. He have road to referendum. Now, how will it go? I were about 774 local government across the country. Yes. Man, if they are without condom, without condom, bo, how were states where a lot of local governments, it was their name, na, you know, batara, and I was dot in a circle.
ozi nna ezi abụrụ ife ọzọ bụ na ịbụrụ onye Igbo na-eku ume ịnọ Lagos, ịnọ Sokoto, ịnọ Kano, ịnọ Kaduna, ịnọ Jos, ịnọ Abuja, ebe ọbụla ịnọ, ihe a na-ekwu abụghị okwu na abeg, abụghị abeg. Ịmara mkpa ọ dị na anyị ga-enwere onwe anyị, ịmara mkpa ọ dị na anyị ga-eme onwe anyị emancipate, ịmara mkpa ọ dị na anyị ga-eme onwe anyị liberate in all angle. Ị ga-abata ụlọ for this census. A ga-eme mass return because census nke gara aga, many people aghọtabeghị ihe anyị kwe na-ekwu. Ị nọrọ Lagos agụọ census agụ eghe na census, allocation bịa agụpụghị na allocation, loan bata agụpụghị na loan, onwe ife na-abata from mba ụwa agụpụghị, ewerezie ya census wee narabezie ife n'aka mba ụwa. Enough is enough. Onye bụ ebe onye bụ na-eku ume, achọrọ m ịma as long as ị kara aga ije na-eku ume, ọga inweghị ego anyị eti luxurious bus. Even my own club, you eti luxurious bus. At least I eti 2 luxurious bus. Onye ọbụla ga-anụ ụlọ mass return. Ebe ọbụla ị nọ, ị ga-anata ụlọ. I were etu Christmas si adị, ma anụ ụlọ Christmas Lagos adị empty.